obu Ngene Ofvia obu Ngene Ofvia bụ alụsị Ezinkwo n'Umuokpu village Awka na iwe a na-emewe bụ alụ ka a na-akpụ alụ n'obu Ngene Ofvia n'ụtụtụ tata bụ abụọ ka akpụcha obu ka obu dị ọcha dị mma enye mmụọ iwe ka mmụọ na-alụ mmadụ likwuo ka ọdụ mmadụ mma na-arụ n'ọnya ka a na-eme ịhụrụ aka ji ọgbọ na-akpụ ya n'aka ji ọgbọ na-arụ n'ọnya nwa iwe na-akpụnye bụ alụ nna m kọwala anyị onwe ka a wee mara onye ọgụ oge ọmụ bụ aka ji ọgbọ na-alụ akụkụ alụ unu ka obu mma ihe ọbụla unu ma ebe ọ gaziere unu ọnya dị ọbịa ise ọ ga-abakwu n'ụlọ ise bụ nke ya adụ mma ọ ya abalị obu ụmụ nwanne ya dị mma a sị na oke nke onye obu nke onye ahụ ya adịkwu mma chukwu na ndị ana ndị iche ọrụ ndị ọrụ gara gara ndị n'ogige ọrụ ndị a na-anamatụkwa ndụ a na-adịchekwa ndụ ike egwu dị n'etiti ndị n'ọkwado ọ dị mma ọ gwara adama na ndị anakpụcha ụlọ ihe ọbụla bụ ibe alụ emere obi ihe ọbụla bụ ibe ike emere obi ihe ọbụla na-amụrụ na emere obi na-abịa ka na-akpụcha ọ ga-adịkwa n'ụlọ mmụọ ise ndị Ngene Ofvia ekwuru bọgọtakwunu n'aka Ngene Ofvia Ezinkwo unu bọgọtakwunu n'aka nwa ndị anya dị mma makwu jere adị mma ebe ọbụla na-etiri mkpu ọrụ taata ka ọ na-apụ ebe ọbụla na-ebele akwa taata ka ọ na-apụ ebe ọbụla butere akụ elu mma na kọrọ ma taata ka ọ na-apụ ọzọ adịrị unu mma oje n'unu ejita mma oje unu ejita mma ụlọ mkwuje n'unu ejita mma ọbụna ọma ọbụla mmasị ọdụrụ mma ọbụ eji isi ewu ebu mmadụ si ọdụrụ mmadụ abụ eji isi ewu ebu ọgwụ agwara gbasa ọdụrụ mma ọgwụ abụ eji isi ewu ebu gbasa ụnụ ya adịghị ndụ nwoke ndụ nwaanyị ọdụ 2023 ka anyị nọ maazị iwe nwa ya mebere unu ụbọchịzi obi nwere ya dị onye nna nọ n'obi nwere ọ dịkwadoro ibe mma unu chite unu ma gụnụ gbata ma mmadụ ọdụrụ na nwa abụ eji isi ewu ebu mmadụ si ọdụrụ na mmadụ abụ eji isi ewu ebu ọgwụ agwara gbasa ọdụrụ ma ọgwụ abụ eji isi ewu ebu gbasa na adịrị unu mma onye abịa anyị bịara ekene dịgo ndị ichie ekene m unu ndị ichie ekene m unu obu Ngene Ofvia n'Umuokpu Awka anyị nwa gbakọrọ aka ọnụ ụmụnna aka na-atọ Ezinkwo ma nwoke dị ya ma nwaanyị dị ya anyị si ka ekpochela anyị obu ihe ọbụla bụ ibe alụ emetere ihe ọbụla bụ ibe ike mere ma emere ụgbana ya ma emere odu agharị ma ndị kere ime abatali ya ma ndị gburu mmadụ abatali ma ndị bere mmadụ agbatali ya ihe ọbụla a na-etiri mkpu alụ ya ka a na-akpụcha si ka ọ dụrụ anyị mma anyị jebe ka anyị jeluo anyị naba ka anyị na-alụ osikwa na ọra adụrụ anyị mma onye jiri ana wee zere mmiri mmụọ kwulie mmadụ kwulie nweke nwaoye nwaabọ nwankwọ mgbeke mgbeoye mgbeabọ mgbankwọ ndị a na-akwala akwa ndị a na-akwala akwa ndị a na-eniri ndị nwụchiri ezi ndị ibe ike mere na-alụ ya ka a na-akpụchata si ka ọ dịrị anyị mma ihe ọbụla anyị tiri aka ka ọ gaziela anyị osikwa na ọra adụla anyị mma onye ahụ jiri ana zere mmiri mmụọ kwulie mmadụ kwulie nweke nwaoye nwaabọ nwankwọ mgbeke mgbeoye mgbeabọ mgbankwọ etu ọbụla osi wesịrị anyị kaba tete onye ahụ jiri isi ewu n'ele anyị kwulie ka ọ ga-adị ebule ebu ya na-eke bulie n'oyi bulie na abụ bulie na nkwọ n'ụlọ anyị kwulie ka ọ ya esi ise eze Ngene ekene n'anya Sini yoni na biwa alụ eme n'obi a. Ibe niile biwa alụ eme n'obu. Nke ụmụ ma nke nna mara. Ma nke anyị ma nke anyị amara. Ma ndị agha eme n'iru. Ma ndị agha mere alụ n'iru. Okay. Na-alụ aka akwụchapụ. Na-alụ aka akwụchapụ. Ise.
The other side there. Okay, can you see that? The other side there. Okay. Million. Biaza jide ki wo to fo iru so to fo mu me na ba kan iro kan ti me etu akia ba kapia ro bu ke no Ofvia ka no ayo zongba lo ka ngwa akpụchago ọya nyezie m ka yo paso na kwa ina bo na Ofvia kwa kwele nzi akpụgo alụ na ubu nke n'ọbịa ebe alụ ka akpụlụ n'ubu nke na ekwele nze na ekenele gị na isoro mma na iso m kwado ibe a na-eme na ekene m unu ya Nobody na kwa le netilalo money netilalo. Na ka je kwa we se money lo bu. No iwo bna bi ba ro melo ni, iwo bna bi ke melo no. Na ka je lu ni wo sa le ba ka ma de wa ma na bi wa. Ise. Oye. No va. Ise. Ngazia. Ise.
mpapu na kina wani mekina I will tell you. kama sana ya mapilo wakanya aya kwa giwa bana be kwesu kwesu mo kwesu bana aboje be kode la kwanze be kode mo ajo aboje dia mari ajo aboje dia na kapukari na baba odi we ne kai kula be kan kula ko ari no no ma di no mo udo di no magazia Abugalo na Obunga n'Ofvia. Obunga n'Ofvia Ezinkwo. Umuokpu. Anyị kenele onye ọbụla. Ngene n'Ofvia na-ekene onye ọbụla. Na ndị bịa na nkwado ọgụkọ ọnụnụ ya. Anyị sị na anyị kenele eze Ngene n'Ofvia. Wee kene nwa Diana, oke nwa Diana, nnukwu nwa Diana kala aka. Nnukwu nwa Diana nyela aka. Wee sị na obi ikwu nne alụ ọlụ. Na aghara adado obi ikwu nne. Anyị sị na unu gewu Ngene n'Ofvia na ihe akpọchi akpa nwa Diana. Eze Ngene n'Ofvia onweziri inwe ikwu ịgwa maka nwa Diana. Ekwuo. Asị m na nwa Diana emechaghị iwe o ya eme. Because asị na onye ọbụla na-akọ n'ubi Chukwu na Chukwu ya na-akọ n'ubi ya. Na-ele ọbịa dozie obu ikwu nne na mbunye na-abụgo olu nke ya. Ka ọ raba before 1 month a na-elute nso anyị asịbazi ma ọgwọrọ ọgwụ ego ya abụla ọgwụ ego mmiri maka ego mmiri anara agwụ na asị m na ego ezigbo abụzi ego mmiri na ba ka ọ ya akpata nke bụ ego asị m nnukwu nwa Diana na m ekene gị daalụrị nne jide ka iji na onye asị ya jide ka o ji na ọ na-eme mma asị gị jide ka iji daalụrị nne ana m ekenekwa unu kwado ulu wee bịa n'obu wee mee ana m ekene ya bụ oke nwa Diana o nọ nso nwunye a sị na agụwa na Nnọọhịa na be nna ya a ga na-agụnye gị o nwere onye anyị mụ nwa Diana na-abụ obele mmadụ o nwere onye ọbụla anyị mụ nwa Diana na-adụ obele a sị na ihe arata oke gị anyị jebe na ihe na-ejelu nabakwa na ihe na-analụ ma na-achụta akpa gị ụkwụ na ije ga na-abụlụ gị odo igbu n'aka na ihe na-egbute iwe ọma igbu n'aka ekpe ihe egbu na mma ọchụ gị nwe ọkụkụ enwe ada ma gị nwe ọkụkụ enwe ngwongwo ọsọ a sị aka inyelu n'obu a sị na Chukwu na ndụ anaghị na-agọzi gị ibe aghara akọnata na akpa gị ibe aghara akọnata na akpa gị maka na onye na-akọ n'ugbo Jesu na-akọ n'ugbo onye na-akọ n'ugbo ndị ichie a na-akọ n'ugbo onye ahụ wee sị na ogbu eri Ngene n'Ofvia ọ na-enwe ọṅụ o nwebegoli ọṅụ enwebe maka na ọ ghara enweta ịgba na-akụ aka n'abụ a sị na mmadụ ka eji aka mana ibe anyị na enwere ibe ọzọ anyị nwere ọtụtụ okwu ibe ya ekene gị ekene bụ mmụọ mmụọ bụ ibe ga-enye gị ekene mana nkwa anyị na-ekweghị bụ ihe bido kịta wee malụ ka ọnọdụ ele isi wela agba mbọ wela achụta ibe ga-esi wee dụ ọ ibe anyị nwedebe ike ịgwa gị mmụọ niile ị na-agba uke ị na-agbazige na Umuokpu eje ebe nru ncha niile ga-ebunyiche gị enu ibe azụ anyị na-agụkwa ọbọ onye ọbụla ịbata na obu mmụọ wee nye ibe ọsọkwa ya bụli anyị anwa bụ aka ji ọbọ ọsị anyị bụ n'aka ji ọbọ na ọ ga-adụlụ gị elu maka na ọrụ gị nwa na-etinye aka ji ọbọ mana iwe ọzọ anyị na-ayọkwa mmụọ ndụ na Umuokpu bụ ka o tibe olu gị ụzọ mmụọ be nna gị ga-etibe olu gị ụzọ anọ ya ka anyị na-ekwu anara eli iche iche ọ be nna na-eli ikwu nna na-eli maka na ọba na-abụ obu ji gị nwa Diana ọ akpụ ọrụ na-abụ nkwụtụkọ nye nwere nke chiwulu ibi arụ ọnụ ya bụ ibe anyị ya agwadebe gị ana m ekenekwu mmadụ niile kwadonu kene ndụ gbatalụ nọ ndụ kwudolu ọgụ mmụọ ọba nwa bụ ibe
nwa ọgụ iwu gị na ọ bụrụ ndị ya nọ n'ụlọ na-akọ ọkọta akụkọ wee sị na ibe anyị na-ekwu na bido tata na Obu Ofvia ya ebido lụba ọlụ Ofvia ji ma ụmụ nwadị ana ma ndụ nwa Ofvia ndụ nwa Obu oji ma ndị oji ya atụ n'ime ma ndị oji anụ na di ma ndị oji ya anụ na nwaanyị ma ndị oji na ibe anara agala a sị na bido tata na ibe ebido gawala onye ọbụla ọlụ ọjị ka ewetara n'Obu Awafia nya dịle n'ọyụ anyị kwuru wee sị na anyị kenelu ọra niile kene ma ndị Ezinkwo ndị ụlọrụ arụwa ụka bịa kwudo kene ya bụ aka ji ọbọ bụ Obiọra ilo nwa wee sị na ọ ya adụla anyị niile na mma ọ bụghị nsogbu na ọbọ lenụ akwụsoli bịa gba mmana anyị kenelu onye ọbụla Oya bi ime Obu bụ ebe ahụ na-ekwu okwu so anyị ejezi ịgbataza mmiri sachabazi Obu chọtara okay, where's the